Ma chiba anụ ọzọ nke taa ihe na-emekwanụ ihe na-emenụ o nwere ndị jiri na steeti Anambra ebe ndị uwe ojii nwụchiri ụfọdụ ndị na-eklem na ha wụ ndị ESN ndị ewu fake ESN adịgboroja ndị a kpọrọ onwe ha ndị ESN mana ha abụghị ndị ESN. Ha na-eme ha bịa ha esendị ara ndị big men meseji si ha nye anyị ego dị otu a, nye anyị ego dị otu a, nye anyị ego dị otu a, nye anyị ma ga-enye ha anya anyị ga-atọrọ gị gbuo gị. Ọbụla dị n'Imo steeti ọ na-eme o, mana ndị ọ na-eme n'Imo steeti ala ekwu some big men these boys na-esendịrị meseji na-abịa dị sef na ya na ha na-esendịra meseji si ya if you don't give us ego, ụfọdụ na-asị anya anyị ego anyị ga-eme nke anyị ego anyị ga-eme nke ọzọ ma ga-enye ha anyị ga-atọrọ gị, anyị ga-eclose gị down, anyị ga-eme this, anyị ga-eme that, you know. So ọ na-eme na Anambra. So ndị polisi anwụchiele the fake ESN operatives. Ha nwụchiele ha na Ozobolo nọ na kansụl Ekwusigo, nwụchikwe ndị nke nọ na ụmụnze nọ na kansụl Orumba South nke steeti Anambra. Ọ dị mma ka ụdịrị ihe ndị a na-eme ka a na-aghọta. ESN wụ n'ime ọhịa ka ha na-anọ, onweghị ha ji taụn eme, onweghị ha ji vileji eme, onweghị ha ji ihe ndị mmadụ n'ime ọhịa ka ha na-anọ, you know. So onye ọbụla pụtara anụ na-akpagharị na-ebu egbe na-abata na-atọrọ ndị mmadụ na-eme nta na-eme ime onye agharị ESN ọwụ laịlaị ma otu ọ ka ịghọta ihe anyị na-ekwu. Ọ dị m otu nwoke na-arụ ọrụ n'otu ụlọ ụka St. Michael's and Angels Anglican Church nọ n'Ifite Ọka steeti Anambra eleele obere nwa nwaanyị afọ 14 tụọ ya ime. Ọ na-akwaso nwa iko n'ike kwa ụbọchị Sọnde niile before ebido 6:30 AM service. Before 6:30 AM service, this man eje rie ọrụ n'elu nwatakịrị na-aka ha aka, rie ọrụ n'elu nwatakịrị na-amaghị ahịa ede, rie ọrụ n'elu nwatakịrị na-enweghị ihe ọma, na-amahụ left na-amahụ right. O megidere nwa every Sunday ọwụ ihe this man bi na chọọchị na-eme. At the end of the day ya tụọ nwatakịrị ma jụọ nwatakịrị ya tụọ ya aka na ọwụ ya. Na this man nọ n'ụlọ itiri ndị uwe ojii ya richa nwatakịrị enye 200 naira zuru biskit. And ihe a na-eme steady, ọ na-eme in most churches. You know, it's a shame that such a thing will continue to happen. It's a big shame. This man a na-ekwu ihe a jikwa ụmụ abụọ. O ji ụmụ abụọ, ji nwaanyị, o ji ụmụ abụọ. Okay, ile ụmụ agbọghọ bịanụ ndị topụtarala etopụtara, ndị ịchọghị ndị ị ga-enye ego, you know, ịchọghị ndị ị ga-enye ego attached ego wig. Onye ị ga-enye 200 naira ego biskit. Kamalụ mawakwa gị mkpụrụ anya, rubbish man. Ọ dị ma otu nwokorobịa na-aga akwụkwọ na Federal University of Agriculture Abeokuta. Aha ya wụ Oladokun Ayomide egbuola enyi ya nwaanyị Ugbokwe Mmasị Chukwu na enyi ya nwaanyị ọkpọga na nke enyi ya nwoke Odumosu Semilore. Enyi ya nwoke si ya bịa, so ya gawazia na nke enyi ya nwoke kpọrọ enyi ya nwaanyị ha arị abụọ gazia dị adịma na-ewere keeki otile nshi ama ọwụ nshi ka otile ihe ọwụ maybe to weaken them ka o nwee ike rie ọrụ, you know. Ya rụza na onye ziri retain ya ha anwụọ, you know, otile n'ime keeki. He laced it with some substance, with alcohol na ụmụ ihe ndị ọzọ, so that ọ na-eburu ha ya eme ihe ọ chọrọ ime lenu brain. And here final year student this guy final year student ndị akwụkwọ na ụmụ school the same school, you know. Now ụmụaka erichala na ya na kama ha ga-adị n'week ka o rie ọrụ ha anwụọ ha alawazia final. Hi God. Oge ụfọdụ I will not say don't fall in love. I can never tell you not to fall in love. You must fall in love. But as you are falling in love, be very careful. Mara odere mmadụ gị na ya na-emekọ ihe. Nwere some men obi ha nọ n'azụ. Obi ha na-anọ n'ihu nọ n'azụ. And ama m that gị na nwoke na-achị ma gị na nwaanyị na-achị, ị ga-amarịrị odere mmadụ onye ahụ bụ. Ị ga-ahụrịrị future, the kind of future nọ n'ihu that person, with otu onye ahụ si akpa agwa, na otu onye ahụ si eme, otu onye ahụ si ekwu okwu. Ị ga-amarịrịla the kind of something onye ahụ pụrụ ime. Let me tell you, gị na mmadụ na-achị, ị ga-ama ma onye ahụ ga-egbu gị. Taa o nwere onye gị na ya ga na-achị, you will know ma ịkpasu onye iwe ma ọ ga-egbu gị. But you will see all those signs, you will see all those signals. Get back and say, when you home and when you are in love, you are in love. Love appear mkpụrụ anya. Be very careful. As you are falling in love, don't fall in love with your
echiche with your brain. You know, brain agari sharp and calculative. Adị m otu nwaanyị aha ya bụ Oshashembe, ọ bụ onye steeti Benue, egbuole nwa ya nwaanyị dị ọnwa 11 months. Kedu ihe o jiri gbuo nwa? Na demanụ tụwara ime gbahapụrụ ya. Demanụ tụwara ime ya ebu afọ ime ahụ 11 months ọkwa ya? Ebu afọ ime ahụ 11 months. Sorry, 9 months. 9 months ka ala ebu afọ ime. Bu afọ ime ahụ 9 months. Mụcha dị nwa. The boy ahafụ ya. Then ye legide anya sị na ahụ na-ata ahụ, ọ na-ata ahụ, nwa ha na-ata ahụ, nwa ha na-eri nri, ọ na-aṅụ ara, this and that and this, o nwere nothing. Ya were nwatakịrị were nshi nye nwatakịrị ahụ gbuo ya n'ebe obi. You know, mgbe ndị mmadụ bịara na-ajọ ya sị na ọ fever. Ọzọ mgbe a bịara jugide ya bịakwa eziokwu na ọ ya gburu ya. Kedu ihe o ji gbuo ya? Na the boy mere ya abandon. Okay, ọ bụrụ na o mere ga abandon, why not take that baby to motherless babies home? Ka mara na onweghị nne. Why not take that baby to motherless babies home? Ka mara na onweghị nne iji gbuo ya. Now, ị ga-aga mkpọrọ. You know? Ọ nọkwa ọdụ ka ihe anyị na-ekwu. Gị na mmadụ na-emekọ ihe, mara onye ọ ga-awụ ọtụwa gị ime ya agbalaga. Gị wụ nwaanyị na-ege m ntị. Gị na nwoke na-emekọla ihe, mara onye ka ọ ga-awụ ọtụma gị ime ya agbafuo. O nwere ụmụ nwoke ihe ha chọrọ ọwụ ka ha na-eme ọ na-atọ ha, ha na-eme ọ na-atọ ha, ha na-eme ọ na-atọ ha. Then ị nwara ha na-anwa asị ha, baby isiele m period. Erie mbọmbọ. Mara onye ọ ga-awụ isi ya emisiele m period m, ya ekwechiri isi nsogbu anọghị. Period eji emisi anyị ga-ahụ ishie. Marakwa onye ọ ga-awụ igwe ya na imisiele period go. Ị ga-amara ịlụ ụdịrị mmadụ onye ahụ wụ with constant and daily dealings with that person. Ị ga-ama ma onye na-agba ọsọ responsibility. You will know now. Mgbe ị ga-asị nwoke nye ga-ego iji akpa isi ya kọrọ gị akụkọ, nwanne ọ tụwa gị ibe ọ ga-agba ọsọ. Babe sendara m 2K, ojent 2K. Ya sị gị nna olekọrọ ojent 2K ka enweghị ojent 2K nọ no. Ya tụwa gị ime ọ ga-agba ọsọ. Be wise. Ọchịchị steeti Lagos ekwuole kpọmkwem na ụmụ nwaanyị, that is ụmụ nwoke 340 340 men repọtụrụ na the Department of Abuse. Ebe ndị ala akụja. Ụmụ nwoke 340 repọtụrụ na ụmụ nwaanyị ha kụrụ ha gwogwo. Kunye ha into submission. Nwe ha na nwaanyị kụrụ nwoke ihe, kụba aga nwoke into submission. Kutuo nwoke a na-azasị ya yes sir. Nwoke a na-azasị nwaanyị ya yes sir. Ụmụ nwoke 340 repọtụrụ between September 2022 and July 2023. Ụmụ nwoke 340 reported to Lagos State government that they are now submissive to their wife. Na nwaanyị ha kụrụ ha gwogwo and they are submissive now. Which means ụmụ nwaanyị also batters men. Ịma ogbe ụfọdụ mgbe anyị pụtara sị nwoke ụmụ nwoke na-akụ nwaanyị ha ihe, ụmụ nwoke na-akụ nwaanyị ha ihe. Anyị echefuo na ụmụ nwaanyị na-akụkwa nwaanyị na-akụkwa di ha ihe. O nwere nwaanyị ga-akụ di egwogwo. O nwere one woman mgbe anyị biri Enugu na this woman na-akụ di jaja. Ọ na-akụ di man, ọ na-akụ ya nkuri. I'm telling you. So that woman kugide die. Ndị mmadụ bịa gbatawazịa. The woman eburu die dọkwasị onwe ya n'elu na-eti ogbuole m ndị mmadụ ọdacha this man ole ihe ga-egburu. The man achọ ọkwụ ya kụga na ọkwụ ya kụga ya ọkwa akụga ọ gị nọ n'elu ọgwụ gị nọ n'elu akụ ya ihe zuzuru shi nga ahụ fụọ. Then ndị mmadụ bịa pụọ the woman ebidokwere isi kọwakwa the man again. Ndị mmadụ bịa batakwa the woman eburu di ya dowekwa onwe ya n'elu na-eti ogbuoli ya. So some women are like that. Gị wuru nwoke na-alụla nwaanyị, look at the future. Gị wuru nwoke na-alụla nwaanyị, look at the future. Mara ma onye ga-alụ echi ya akụcha aga. And ọnwa anyị ukwu na-ebutere ụmụ nwoke ịbịa gị jee lụọ nwaanyị toro ogologo, iri short gị jee lụọ nwaanyị toro ogologo. Iri mkpirimkpi gị jee lụọ nwaanyị buru ibu gị jee lụọ ọrọbọ. Ịma na a na-eji brain alụ nwaanyị. Okay, gị ịma na ọrọbọ ahụ ịlụrụ isi ịlọvụrụ ọrọbọ gị jee lụọ ọrọbọ isi ọ ga-akụ ya nọgide gị n'elu ga-aba nshi ebe mamịrị ga anyị shia ya. I'm telling you, so be very wise and be very careful. Ka ị na-anyụ, sorry, ka ị na-alụ.
adịba ya uchiba n'ọzọ ka anyị rụrụ n'ụbọchị tata bụ Satọde. Ka ọ dịrị anyị mma n'ụtụtụ taa bụ Satọde, dịrị anyị mma n'ehihie, dịrịkwara anyị mma n'abalị. Ndewonu ụmụnne m.